Hello class, good morning, good afternoon, good evening, depending on where you are watching from. Today we'll talk about medicine and healthcare Igbo words, and we'll use them to make simple sentences. Let's start with healthcare professionals, what the Igbos call different healthcare professionals. For example, we have dentist. Dentist is called in Igbo dibia eze or dokita eze. To make a sentence with dibia eze, we have I went to see a dentist. Agara m ịhụ dibia eze maọbụ agara m ịhụ dokita eze. Doctor, dibia bekee maọbụ dokita. My elder sister is a doctor. Nwanne m nwanyị nke okenye bụ dibia bekee maọbụ gasị nwanne m nwanyị nke okenye bụ dọkịta. Nurse, ndị Igbo na-akpọ ya nurse. I want to be a nurse when I grow up. Achọrọ m ịbụ nọọsụ mgbe m tolitere. Hospital, ụlọ ọgwụ. I don't like going to the hospital. Ịga ụlọ ọgwụ anaghị amasị m. Clinic, ụlọ ọrịa maọbụ ụlọ ọgwụ. I saw so many sick people at the clinic. Ahụrụ m ọtụtụ ndị ọrịa n'ụlọ ọgwụ ahụ maọbụ ahụrụ m ọtụtụ ndị ọrịa n'ụlọ ọrịa ahụ. Ọ dị mma, ebe a ka anyị ga-akwụsị nke ụbọchị taa. Make sure you always practice what we have done. It will help you to learn very fast. Follow me on Instagram. Subscribe to my YouTube channel. And click on the notification bell to be notified whenever a new video is posted. I'll see you in our next class. God bless you. Ndewo.